unu mana this guy AnyI Dons ya mecha video those two video na abụ post imago, but now also na his life is under attack. Amara m na chi ime attack, amara m na chi ime AnyI Dons attack because so because I'm going to cool you down nene this video, because AnyI Dons is no he save this video, because if anything happens to him, see again that they should know that now some people are after his life. So we can end the video AnyI Dons me God one. This is your boy Dono in Chaka. I want to put out this video. It's very important I put out this video, and I want to tell Ndi Bonine that my life has been threatened. My life has been threatened, and this is not the first time my life has been threatened, but I just noticed that Nanka is serious, just like the first one. There are a group of guys who felt like that I made a video this year and exposing the scam NGO and they were not happy, and they decided to come after me, and they have been ganging up. One of the videos you saw that have been circulating all over social media, Ebem Aneku Namme video when I say Anna support Onisi Anako or Organiru Mobunan join go association. Now video people are more here na azuda video, and when they be anato na video when WhatsApp group na send gasi videos na WhatsApp. If you want na faga agbaelem film na get do zoom to nothing, na faga agbaelem film na faga eme nchuo ebe mbia maybe for business na ga eme million. So if I may begin half video ebem na akwa emo, because na video me bụ onye na reply bụ onye Yoruba gbanyere phone ya on wee na-asị na ndị Igbo niile bụ betrayers and sellouts. Na ya mama ka ihe with ndị Igbo maka na ha bụ betrayers and sellouts. So many people, a man m respect too much, Mazi Obiokoli na UK mee video counter video ya, mụwa wee mee my own. Wee na-asị ebe unu gbakọrọ ọnụ wee wugide ndị Igbo maka na obi adịghị unu mma n'ebe ndị Igbo nọ. Onye Igbo wee na-agwa unu na ebe unu na-eje na mmiri a na-erikwe mmadụ, na ọ ga-erikwe mmadụ very soon, na ọkụ anyị na-eje na ya na ọ ga-agbakwa mmadụ, na ọ bụrụ na efix webe ihe mebiri emebi na n'obere oge na ọ ga-enye nsogbu. Si kwụsị ya ka anyị mee na ihe dị mma n'obodo a. Unu a wee kwuru maka unu hetiri ndị Igbo wee kwuo no na aye mi no onye Igbo aya bụ na tia una we gang get up against ndị Igbo, maybe see ihe ndị Igbo ma nala onye Igbo ihe kwesịrị ịlụli ya. Na ọkụ agbabago unu a na-etizi mkpu wee wụrụkwazie ndị Igbo kunu ya bịa na-akpa afa na fa bụ betrayers na ivena na ifuru mandate ahụ nsi nun ga stand n'ọnya ka anyị nọ n'ime ya na. In fact, na that mandate ka anyị ga-akwụsị ya. Ebe unu achọrọ ịma ihe na ọ bụrụ na unu chọrọ ka onye Igbo bịa, unu ga-abịakwazi bịa ya onye Igbo ayọ. Maka na obodo a kịta ka ọ tọbara ụtọ. In fact, na ihe niile amakazi na kịta ka obodo ahụ dị mma. Even sef na anyị fụ na obodo a dị peaceful. Mekwuzie na ndị ọcha bụ egbe bịakwuzie vacation na be anyị. Maka na be anyị dị peaceful fa bụrụ egbe bịa be anyị. Ihe niile na-ekwu gịnị, ana m asa onye Yoruba si na ndị Igbo ka m gwafa the part of our play to ebe Nigeria nọ now. Now, this set of people si na fa ga-make sure na fa wụ ụmụnanị wee bido wee je copy that video ebe anwa
wee na-eme video na-epost ya na-share ya amongst themselves a na-eme different videos na-epost ya na-epush narrative na ọ join ya n'oge ya na ọ join ya na nka na ọ join ya na nka na ọ sịkwazi na afọ niile Nigeria na-ata na nọkwa na ya ka a ga-akwụ na ya ọ na-eme ihe niile. Ndị ma ihe n'ime ghọtara ụfọdụ the video a na-awọnda ka ihe mere ndị a ji push ya, then ndị na-aghọtara eburu detain na-aga ọ na-atọfafa na-amụ nkatafa akpasị na WhatsApp group ọ kafa akpara wee na-esendili onwefa enwere m idea ya. So now the threats have been coming before now, but they are making a move. Emegon video kpọọ afa ha ncha niile, video evidence we send the area my lawyer. In case enwe ihe mere, my lawyer will play that video. Enwe ihe mere, my lawyer will play that video, and you people should hold them accountable one after the other, because na fa bụ ndị ọjọọ, fa bụrụ ezigbo mmadụ. Enwere onye mkpọrọ afa na video eme video o wegasị ndị mmadụ ka fa nwee ike tọọ anya n'ala bifo isi na isi n'aka mmadụ were help mmadụ ka ịtọ anya n'ala. Ndị a na-agwa gị ya, majority of them nọ na Nigeria, ụfọdụ n'obodo oyibo wee na-eme ya na-eme. So fa bịa mezi ya save na fa na-agbalụ wee na-awụ onwe fa n'ala. Afụgo m ihe n'ilu akwụkwọ a, enwebọ nke m pụtara bịa kwuo na the year 2022 ka m nọ ebe m na-achọ iti egwu, a friend kpọọ m na video from Enugu na-ebe akwa wee sị m nekwa a pregnant woman agbala egbe n'afọ, gosi m video mfu pregnant woman mfu ka o si na-ada ọnwụ akwaguo m bewa akwa n'iru social media. Aka m etinye video ebe a na picture bebe akwa n'iru social media na 2022 mee video wee sị na ihe anyị na-emekwa ihe a nwaanyị dị ime, onye mere ihe a? Nwaanyị dị ime ọ pụtara n'ilo ụbọchị asị na ya pụtara n'ilo, gịnị ma ya kpọlị ya kpọchie ma ọ kee ya bụ ma marago na ọ dị ime, onye na-agba ya ịgba for what? Emesịa m video a, ụfọdụ sị na video na-enweghị ọzọ mbụ n'obi wee mee the video fa wee mee broadcast wee declare ya wanted na Igbo, wee sị onye ma ebe AnyI Dons nwee property na be nne ya na mba anọ na ebe niile nwee property si weta ya no enemy of ndị Igbo. Wee jezuo na hotel a na-akpọ Soprom n'Ọnịcha for 2 days until ndị Igbo jikwa ka ha settle all the matter. Nwanne anyị nwoke nọ na America mma kpafe because na jụrụ m ya ma mkpa afịa na video a wee settle all the matter, a wee megharịkwa broadcast. On my way ka m na be m na Nnewi nweta call asị m ibi so and so place na Nnewi, ejekwa n'ebe a na-enwe ndị na-aplan n'oge ajọ ihe. Otu a ka m si tọọnụ wee rapụ AnyI Igbo 2022 ka rapụrụ AnyI Igbo wee gbaje Lagos bie na hotel for 1 year until nweta ebe m bi na Lagos. Enwere nke m nwetara n'iru akwụkwọ epostụrụ m, emego m video na 2023 wee sị jee tụnyelụ si onye anọkwana na ya jee tụnyelụ nwanne anyị na election a na-achọ ime. Ọ bụ na unu chọọ ka weda anyị gaa ọfụma and ka nwanne anyị chọrọ ịfụ anyị ka ịfụ ya anya. Mesịa video ụfọdụ werekwa video ajụjụ rịpọtụ m a wee na-ebugharị m ka obodo ara. Enwere nke m post n'iru akwụkwọ, ebugharịcha m nyocha m ihe niile fụ na aka m dị ọcha awarapụkwa m. Enwere nke m post n'iru akwụkwọ mana kirikiri ụmụazị feel like na fire ezumike na-arụ na nke ikpeazụ. Ihe niile m na-eme n'egwu na-etibu ndị Igbo ka ndị voturu ya ọ dị mma ndị Igbo. I have never been a political person support to any politics. Ụfọdụ a na-elo because na ọga m when ndị ọ na-support, and because of that no man na support you ọga m na support. I believe my ọga and I trust and respect my ọga, mana m nwee brand m and the brand m ihe ọ na gbasa ndị Igbo nya ka na-eme. I don't know anything political. Ya nwa na onwe ya mana mụ adịrọ political.
I have never identified with any political party. So gịnwa na-emere meeting azụ mgbe ntị ile ọnụ na nke COS mata unu wee sị na next person ụmụ aka ya agbaile film nche na-egwuregwu mana unu agba egwego the film na afọ unu ncha niile list team ya ụbọchị ọkọkọ n'isi my lawyer go play that video na social media ọ na ma nọrọ gị ya ndị Igbo hold these people accountable, hold them accountable, make a lot of things because enweghị ya akwụkwọ n'ilu akwụkwọ a ka obodo anyị si wee nọrọ nga-akọwa ya mana nya duba mana ihe na-achọ ịgwa gị bụ ndị Igbo continue unu were ụmụnne unu na-eset example. Ndị na-eme unu ihe na outside unu decide ya na ọ n'ime kunya na n'anya n'ebe n'anya n'ime n'oke na-amara egwu a na-ewuru ka ọ dị sọsọ tribe a ka ọ ya wee tie ihe ife outside ebere akwabata n'ụlọ etikwa ihe n'ime ọsọ tribe ya anọ ya akwụsị sọsọ tribe ya ka ọ ya wụ ofu onye nwe problem na business ya ndị tribe ya ga-celebrate problem ahụ nwere karịa ndị ọzọ sọsọ tribe ya ka ọganiru na afụ ndị mmadụ fụ sọsọ tribe ya ka ọ ga-abụ fanọkata hafụ na onye adịkata good ehetie maka na ọ dị good ọ bụrụ maka na ọ dị njọ ehetie maka na ọ dị good maka na n'ime onwe ha na-ajụ mmadụ ya adịnwu good like this sọsọ tribe ya so nwere ihe ọzọ nje weta this video abụ m alụsị agọrọ Chukwu eji m onwe m wee nwee iyi n'ala Igbo so ihe ọ naghị eme m adị amapụdụ m obi enwe ihe mee m si ebekwa na m akwa because no yan sign mana si hold ndị accountable one after the other. I've mentioned their names, listed their names, and my lawyer is with it as I can go here. I can talk about the